Odinana Restoration Evangelical Mission bụ ụlọ okpukperechi ewepụtara maka ịkụziri gị etu esi akpọku okike n'ụzọ ọdịnala, nke onye isi na onye tọrọ ntọala ya bụ the ancient high priest Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. Ha na-enwe ọgbakọ ekpere ha kwa Fraịde ma ọ kụọ elekere 10 nke ụtụtụ. N'ụbọchị Tọzdee, ị ga-esonyere ha na nkụzi ọ na-enye n'Ijele 93.1 FM n'elekere 8 nke abalị. Na Fraịde nke ikpeazụ kwa ọnwa, ha na-enwe ekpere pụrụ iche n'isi ụlọ ọgbakọ ha dị n'akụkụ Jesus bus stop n'Oraifite n'okporo ụzọ awara si Ọnịcha gaba Owerri. Ị ga-enweta akwụkwọ ya bụ onye isi ụlọ ekpere a dere bụ nke ga-akwalite mmụọ gị, nke akpọrọ Man Know Thyself. Ọ bụrụ na ị chọrọ ka gị na ndị ọrụ Chukwu nwee mkparịta ụka, bịa n'oge n'ụbọchị Fraịde ọbụla tupu ọ kụọ elekere 10 nke ụtụtụ. Ị ga-esonyekwara na nkụzi ya bụ nke ọ na-enye n'ọwa nzikọrịta ozi Facebook ma ọ bụrụ na ị pịa Ogbuefi Ezeana ugochitubelu. Maka ajụjụ, kpọọ akara ekwentị a 08057837672. Odinana Restoration Evangelical Mission, ụzọ ọdịnala esi ekpere okike. Ogene nwaga na na-ekwu